Good day, guys. Na anọgidekwe m na gada m nọgide agụụ a na-agụ m nche ihe m ga-eri ncheta trenches spaghetti nsi oke ka nje sigoji trenches spaghetti nke ufu onye trenches spaghetti nsi adị so nsi spaghetti n'ọkụ ihe a dị spaghetti na-agbalịchago m ya tinye ya n'ite ntọọnụ ya enweghị m spoon ma adịrọ ọcha nsị ka nje tọnụ ngarị fọkit biko mbịa na-eji spaghetti n'ebe a nzaa ya mmiri saa ya ọ bụrụ imesi spaghetti na-eza ya mmiri saa ya asa so n'ebe m na-ebegodo onions m ebe a mgbe opụta onions m bechaa ya ebe utima ya magi ofu mkpụrụ magi ka m ji esi ya biko ka afọ hapụ ịsa m so n'ebe m gbanyetara n'ọtọghị n'ite mgbe ego n'ọtọghị ihe a bụ power oil fọkit ọmakpọ company unu afa biko company unu emego m ihe but I will still use your company so ihe a bụ power oil mgbe ego power oil n'ite nti yabasị a na-akpọ onions nwunye ya n'ime ite ya azịnonsi gwuru ihe a trenches spaghetti biko maka ndị na-eri orishirishi ihe a bụ orishirishi spaghetti ihe a gịnị trenches spaghetti so mbịa tọọnụ ọ na-agba yari n'ime ite nsigodi fọkit biko na-agụ erugo m egbu ya trenches spaghetti na ọ bụ ibigo trenches life ị ga-ama na aka esi esi na trenches bụkwa na enweghị m ego ọkwa ofu trenches life aka nka na-eri ya but trenches nke nwezi grades o nwezi grace and nwee grade ntọọnụ ya etichago m ya niile na-etinye tigo m ya last process na eji spaghetti na-eyi ego enwee ịghọta It is finished.